So ọ bụrụ gị na ị ga-cancel the wedding, na ị ga-alụzi di gị, na di gị kwesịrị ịgwa gị agwa before say butterfly n'elu ara. Nke na Just be sincere. Yes, nwaanyị ọbụla bụbe butterfly n'ara ma ọ n'ibi ya likekwara m ya o, mana agaghị m alụ ya alụ. Yes, agaghị m alụ ya alụ. Alikere m ya. Anyị gwọpịacha gwọpịacha gwọpịacha, onye ọbụla gahụrụ onwe ya. Bete na nwa nwa ị chọrọ ịlụ alụ na-ekwuruchala ịkọla aka n'ụzọ m introduction, etizie date na wedding 26 December, akwụọla m ụgwọ. Etu nwa na nwa zie butterfly. Yes. Mba, na ọ gaghị awụ ọkụ. The guy esizie obodo oyibo lọtazie, hụzie ara bụ butterfly. Mba, ọ gaghị awụ ọkụ, ọ gaghị awụ ọkụ, ọ gaghị awụ ọkụ. Nwaanyị ise tattoo n'elu ara, olee ihe iji ụwa iji ụwa tiwe onye ahịa rọdụ? Anyị chọrọ ịlụ na ya gala ọgwụgwa na o sere n'ọdụ ọgwụ na o sere ya je were sere. Ị na-ese tattoo n'elu ara, ndị ihe chọrọ? O chọrọ sere ịgba ụwa sa gị gbakọtara na mpụla, ka ọ chọrọ ịgba ụwa sị ịbala street, chọrọ ịgba ụwa sị ahụ gị makara karịa. Nwanne, ga cancel ya. Nwaanyị kwe, nwaanyị chọrọ ịlụ di kwesịrị ikwere na ya chọrọ ịlụ di. Ọwa otu ụkwụ nọrọ gị na moto, ụkwụ anọ gị n'ụlọ. Ndewo.